gwa mmadụ n'ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu kampụ ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị fọntambaki, ndị ọcha eli anyị fọntambaki. Fọja sikala aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Bulu Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka bịakwa. Mmadụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mmere ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Oruchiọmanụ ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa okwu eziokwu niile agba. Nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, ngalaba na-afụ maka ikwubi okwu na ịgbasa ozi ọma, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata bụ Orie, a sị na Orie taa ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. A sị m na akakaka anyị ama anyị na jijiji anyị ama anyị. Onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. A sị na anyị ga-adị ka echi, na echi adịghị agwụ agwụ. Ihe anyị kụziri tata bụ all you should know about knowing your time zone, and the important why you should wait for your own time. Now this series anyị na-akụziri gị what you must do, how to follow the natural principle, natural laws that governs the universe, which is what is real ọdịnala Igbo. Dịka m na-ekwu, nkọwa m dịka Ogbuefi Eze-Ana bụ ịkọwala gị the basic thing ị kwesịrị ịma gbasara ọdịnala Igbo, ebe ngozi na ike ọdịnala si abịa bụ site n'ana. Dịka Eze-Ana, m na-akọwala gị ihe niile kpatara ana ji wee bụrụ karịcha. Agwara m ụnụ so ụnụ na ana bụ isi mmụọ, Mother Earth.
ọgwọ na-akwọta ihe ọma. Now wee gwa gị na isiokwu n'ụbọchị tata bụ what you should understand about your time zone. Mana before anyị gaa n'ihu na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa October nwere 5 days time to join in ya waja. Ọ ga-ebido na 6th, mana ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ị ma na ị ga-adị sure na ị registered before 5th. Ebido na 6th a Tuesday ya waja from 6th to 19th, making it 14 good days. Aja na-eje na temple na-achụ n'ihu entity supports n'isi ndị niile bụ friends of the temple and isi ndị niile sonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa. Ịghọtara ya? So ka ị sonye na ya bụ aja, ihe ị nidiri bụ forward ya 3 prayer request, then mee donation token to the account number. Ndị na-esonye bụ na aja amadugo ka esi eme ya, mana maka gị nwa bụ onye ọfụ chọrọ isonye na ya, chat ya m na WhatsApp nọmba m 08057837672. I repeat 08057837672. Aga m enyere ya aka gwazie details ị nidiri forward ka ị wee nwee ike isonye na ya bụ aja. Agwara m ụnụ na aja nke ọnwa October, from October to December ga boom, because anyị abanyego n'oge ọnwa 3 dịcha mkpa n'oge nweta n'isi njedebe nke arọ 2023. Ya bụ ka anyị si nweta ya bụ ozi, enwere ọtụtụ ndị mmadụ their life ga-echenjiriri bido na wee ruo 31st December. Aja nke a ga-achụ bụ aja pụrụ nnukwu iche. Yes, maka na all the entities of powers in Ugochi tubelu na temple will get involved in this particular from now till December. So ime isie isonye na aja ihe kwara gị. Nke a bụ ya, awụ na emesịa ya achịkọta ya, ụbọchị a ga-emechi achụcha aja n'ụtụtụ n'oge ihe egbu ebu wee mesara ka butekwa mmanya ndị mmadụ erie wee ṅụọ wee chịkọta ya n'isi njedebe. Ndị na-esonye na ya bụ achụ ụbọchị a ga-ebido, a ga-esendekwado ụlọ vidiyo etu o si wee bido na onyonyo osonye then na audio osonye. Ụbọchị a ga-emechikwa, a ga-esendekwado ya onye ọbụla. So ndị sonyere na ya bụ aja, ndị rejistara nọ, ịma na adị m esho ihu ọrụ na social media maka na ọ dịrọ necessary. Ịghọtara ya? Now echefukwara na every Wednesday bụ ụbọchị anyị ji ekwubi okwu n'Ugochi tubelu na temple. Ị nwekwara ike isonyere na ndị na-abịa na ya bụ nkwubi okwu na Wednesday, mana if you must come, echefukwara ime ka mmalụ na ị na-abịa. Sundays na ụbọchị kansịl na anyị, ị na-abịakwa, you must let me know, maka na achọrọ m ka mmadụ crowd too much. Ana m like pay good attention to onye ọbụla bịanụ. Ịghọtara ya? Nke a wụ nke ọzọ. Then n'isiokwu anyị ji maka ịbịa, ekwuru na vidios anyị na-eme na anyị chọrọ ka ọ na-adị short ka o nwee ike ndị mmadụ na-enwe ike na-eshia ya, kama anyị nwee part 1 part 2. Ọ dịkwa necessary anyị nwee ike nwee part 3. Now isiokwu anyị ji wee bịa wụ maka time. Gịnị wụ time zone? Wee kwuo na onye ọbụla nọ n'ụwa nwere time zone ya. Mana dịka m si wee kwu na nkụzigoro last 2 days bụ etu ị ga-esi wee set ya altar for you to activate that inner power. Nke abụọ, gbaa mbọ na ịdị ebi ndụ ọbụla megidere ana, maka na you can never receive blessing ma ọ bụrụ na ị na-ebi ndụ dị contrary to the land, gods of the land. Ịghọtara ya? Nkụ dị na mba na-eghere mba nni. Ọ bụrụ na ị si n'obodo mebi Enugu steeti ndị na-egbu eke ihe ọmụmatụ, mana ibi na Anambra steeti, ọ bụrụ na ị chọrọ ka ọbịbịa nọ na Anambra steeti ka ọ bara gị uru, igbukwa n'eke, maka na igbu eke, mmụọ gods of the land na Anambra ga-afụta gị n'ịbụ onye bịalụ imebi emebi. So you must align yourself with the forces of nature in Anambra ka e wee nwee ike meghere gị akụ na ụba dị n'obodo a. Ịghọtara ya? Nkụ dị na mba na-eghere mba nni. Nke ọzọ, ọ bụrụ ghara na amụrụ gị dịka nwa afọ Igbo, mara ihe obodo unu na-asọ nsọ, ihe ọbụla bụ nsọ ana itikwa n'aka na ya, ihe ọbụla, maka na ihe ndị na-eri ka ndị na-asọ ọkwa eziokwu. Mana enwere ụfọdụ ihe bụ ọdịnala Igbo. Adị m ekwu maka omenala, adị m ekwu maka ọdịnala Igbo bụ nsọ ana.
ihe ọmụmatụ obodo ọbụla kwenyere na o nwere ọtụtụ ihe ọ ya abụ ime bụ nsọ ana n'obodo ọbụla ijelu. Iji maatụ ịkwafu ọbara bụ nsọ ana na obodo ọbụla ijelu n'ala Igbo. Ịgụgba nwaanyị n'ike wee visiti họdịpọt ya n'ike bụ nsọ ana n'ala Igbo gba gburugburu. Mmadụ ọbụla idina blood relative ya bụ nsọ ana n'ala Igbo. Mmadụ ijekwu ka ya na anụmanụ ma enwee mmekọ bụ nsọ ana. Mmadụ ijekwu ime nwoke ijekwu nwoke ibie ma nwaanyị nsọ ana. So 1 4 after ka iseticha altar, ị na-edere ka ị nọrọ at peace with the gods of your land. 1, try to align yourself with entities of powers. Ọ bụrụ na ngwurube nna gị bụ ngwuru ebe mebiri ihe ọdịnala, try to align yourself. Ebe ị ga-ayọ biko yọọ biko, ebe ị ga-achụ aja ịchụ aja, because you need the blessing of the land. Akwụkwọ Leviticus from 14 chapter 14 gbadata to 16, ị ga-afụ ebe Chukwu Okike na-akọwa na obodo ọbụla na mba ọbụla rubere isi na iwu natural laws, iwu Chukwu Okike nyere, na ya ga-agọzi obodo dị etu ahụ na anụ obodo ahụ, na ya ga-ehiri their land n'obodo, na ihe ọma ga na-emere ha n'obodo a ga-abụ ndị a gọziri agọzi, na ihe niile ha kọrọ n'ubi ga na-eme ọfụma. Mana n'obodo ọbụla nke na-ebi ndụ n'ihe ọjọọ, na ntaramahụhụ ga-abụ nke ha. Na ancient book ekwu na righteousness is not a nation, mana sin is a reproach. So ọ bụrụ na ị chọrọ ka ngọzi si n'ana wee ruo gị aka, ka ana na-agọzi mmadụ, you must live according to natural laws. All the land na-agọzi mmadụ, ọnyawo mother earth ana na-agọzi mmadụ. You must never live against the entities of powers of ana, the norms, because they are the ones that will allow the fruit of your hand, work of your hands, to pay you up, to pay you. Even the food, and about the where the quantum of blessings comes from. You got that? Now, ngozi niile Chineke Chukwu Okike kelụ mmadụ bụ n'ana ka ọ dị. Ọnya ka anyị ji wee sị na ana bụ isi mmụọ. Dịka nwa chiri eze ana, mma akọwalụ gị ọnya kpatara na ọzọ niile a na-echi ọzọ eze ana, a na-akwanyere ọzọ eze ana ugwu. You know why? Ndị nze na ọzọ ọbụla atụtụ ọzọ ọbụla a na-atụ, onye chiri eze ana ga-atụ extra nzu maka you worship the gods of the land. Ana bụ isi mmụọ. Ịghọtara ya? So ana ngozi niile Chineke Okike na-enye mmadụ n'ana. Example, mmiri ọbụla, mmiri bụ ndụ, mmiri bụ n'ana ka o si. Ọwụ lake esi n'ana gbapụta, ọ bụ nke si n'okwute agbapụta n'ana. Gold, diamond, silver, ihe niile bụ n'ana. Ihe ịkọrọ akọ ndị mmadụ na-eri ọnụ bụ n'ana. Ihe niile na-egro eji develop many things, both timber and everything n'ana. Mineral resources, but their crude oil, but everything n'ana. So why can't you know that when we hear anaje bro karecha ana bụ isi mmụọ? So you don't joke with the entities of powers of ana. Ọnya kpatara na ka ngwa nke eziokwu, ọnya kpatara na efu ebe ọbụla a na-eme ihe ọdịnala, asị gị gbapụ akpụkpọ ụkwụ gị. Ọ nwere onye ụkwụ ya na-elu ana adị akụ ya ọgwụ, onye ọbụla aka ya dị ọcha. Ọnya kpatara na o nwere ike ọgwụgoro na o nwere mmemme anyị na-eme that will attract huge crowd in your place. Because we are connecting with the powers, the radiation from the land. You are protected. Deal with the power of the land. So then the land, the time. Every human spirit, after you have aligned yourself with the natural forces, then Malusia da only obona no when time frame. You live your earthly life within their life frame, within the life frame allocated to you. Within the time frame allocated to you, right?
o nwere ndị in their time frame ha nọ na fast lane ịghọtara ya o nwere ike at 25 ọ nụọ na di ma ọ nụọ na nwaanyị at 50 ọ nwụọna ịghọtara ya nwa onye nwere ike ịbụ at 40 something ka ọ ka ji anụ nwaanyị mana onye na-eto a nwere ike ilive ka ruo 90 years ịghọtara ya fụkwarị nwa ya ise nwa onye nụrụ nwaanyị na 25 years maybe at 50-55 ọ fụgo nwa ya mana o mere ọsịsọ anọ ọsịsọ example ka mmakwarụ ga-atụ Barack Obama wụ president of America at 55 o retire go mana Donald Trump ka wụ president of America at 70 ịghọtara ya ihe nyiwe nwere ihe amarụ ga-atụ bụ na onye ọbụla na-elive at his own time frame o nwere ndị hitri stadium followers o nwere ndị na social media mana at age of 35 they have already started earning commanding huge thousands of followers on social media ha bụrụgo influencers earning huge amount of money driving any type of automobile you understand but they are living in their own time zone mana o nwere onye nwere ike ịkara ebido onye ahụ living on his own time zone so onye ọbụla nwere ihe chiedele nwere ndị nọ na fast lane nwere ndị nọ na slow lane nwere ndị nọ na middle lane the most important thing don't compare yourself with others isi na ndị ọgbọ na-eme because onye ọgbọ na-eme nwere ike oburu ụzọ bido mana o nwere ike onwe short life mana gị nwere onwe gị bidoro late nwere ike inwe longer life enweghị anya na enwere ike si na ndị ọgbọ gị na 30 years na ha anụgori na ha anụgo nwaanyị mana 30 years ya nwere ike onye ọbụla ya anọ na age of 70 mana gị nwere onwe gị kara anụ nwaanyị anọ at age of 40 ọ bụrụ na ị ga-anọ ruo 100 you will still see your children mana onye nke a bidoro ebido nwere ike ọnwe ya fụra children ya ịghọtara ya etu a ka ọ dị na success enwere onye I think onye abidolo is it McDonald or something enwere one person bidolo this fast food of a thing something like Mr. B Mr. B what I forgot the name of that man but this man is like a chef mana o bidoro nke at very old age so ihe ji wee kọwaa obi ya bụ na o nwere onye na-discover greatness at middle age when they discover greatness at older age so don't compare ọ bụrụ ga ana na-emesigo ihe niile kwesịrị ime na ọdịnala wise and then you build go ihe ngwara gị build your personal altar where you normally draw for inspiration meditation may ihe kwesịrị ime leave the rest to the entities of powers because you never know the allocated time given to you esekwana ka ije bute ike o nwere some men nwere ike na social media si na ha men na ha na-ebinye men ike na ha na-ebinye ndị mmadụ ike asịrọ m gị eje na ka ebinye gị ike mana ihe na-achọ ịgwaghị m na ndị Igbo na-atụ ilu si na onye begido nwe ya anwụghị obefere chi so iburu ịchụ n'ụwa n'ike na onye ọ dị ọsịsọ na-anakwa ọnwụ ọsịsọ ijekwana na-asị ka ije gwọọ ọgwụ ka ị gwọọ ajọ ọgwụ maka na ị na-achụ akụnụba nke ụwa esowara ka ije gwọọ ọgwụ ka ịlụ ọkụ ọsọ mbọdị ka ime nke a ka ime nke a na Ogbuefi EZE-ANA Ugochi na-atịkpa ya dị arụ ọrụ lọkị ihe mma wa agbasịala gị afọ amada ebe nsogbu gịrị chụkwa ihe niile so gị yọọ chi gị ịyochazie chi gị anwa ihe ọbụla bụ onyinye amara gị ga-eru gị aka as long as you have done and clear your part pịachie onwe gị ọfụchụ adọrọ akwụ na alụ natural thing ọ bụ na destiny na ebe ị nọ ọ bụ na destiny na mmadụ ga-emere gị ọgụ nke bụ eziokwu from nowhere somebody will remember you mana esi na ọga ije chọọ ike mbute you're your own maintain your life your time zone don't be in a hurry maka na onye ọ dị ọsịsọ na nwa ọsịsọ ọ bụrụ na ịrụsigo ọrụ ị kwesịrị ịlụ wait patiently as long as you have done the right thing believe in me
Keep doing the right thing. If you have not started seeing massive results, maybe you have not done the right thing massive enough to create massive results. Keep doing it. Onwere ihe a na-akpọ persistent. Mmadụ ya adịrịrị mgbe ụfọdụ mmụọ gara ene anya ka ọ marụ na ikwere kwesị ike itikwa n'aka n'isi ka ije gwọọ ọgwụ agwụrụ maka ego. Maka na there's no gain in every shortcut. There's always danger in every shortcut. Follow natural laws. Activate their inner power. Kachi dị mma wee dịrị gị. Nnerecha vidiyo atụsara ya ndị ya adịm. Ya abụghị nwere ike ime friends and well-wishers. Onwe ajụjụ inwe na nkụzi a maọbụ na ịchọ ka agbara gị afa miri emi, send them message na WhatsApp 0805 78 37 672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi friends and well-wishers. They know all over the world, east, west, north, and south, under the influence of my voice. N'aha Chukwu Okike, may they receive blessing, open doors, inspiration, and multiple blessings. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Ya gazie no. Ka anyị dọbụrụ ibi etu ahụ Chukwu Okike zuru ka eme ka ọ dịkwa n'ụdị oge a tomorrow by 8 p.m. Thank you.